Ị ma na enwere Ọkụla ife ibi. eje mba na ana ezi ọyị aka m. Ka mmezukwuo ya. Ọ ji adịrị na gị mma. Ngwa ga-eti ka ngwa gị okwu ihe anụ nwaanyị anụ nke toro ogologo. Anụgo m anụ. Anụghị anụ. Mana ị nụrụ nke toro ogologo. Ọ gbagote. Nya ka ọ ji udo nwoke ahụ. Maka ọ bụrụ nke soro mkpụmkpụ gị na ya na-apọ dị na kọị ma achọbụ ya achọ. Ọfụma. Ọ bụrụ nke toro ogologo gị na ya na-apọ lakụkọ ịchọ na iri ife nwara ife. Ịmaghị ebe ife dị. Ịchọ ya aka m. Ego agwakwa na ife niile mana ego dị mma. Ọfụma. Okorobịa ejighị ego na ọ tọrọ atọ nwoke m. Ego bụ Mana mmụọ anyị eji ikolobịa. nwayọọ chụwa anya m ego. E were nwayọọ etute ife n'ala ọfịa. Eziokwu. E nwere ife nji ewuru nke awụrụ ụzụ. E nwere ife nji ewuru ebenebe wee wuru mmanwụ na-agba afa. Eziokwu. Ọ bụrụ na ikwuchielu nnezi, ị nwere ezigbo oge ekwuchielu nnezi ama ngọzi ego, mana ị were ajọ oge ekwuchielu nnezi anya mee mmanwụ. Ọbọgwụ be anyị dube. Ọ bụrụ na ike na-ekwu ọkpa agba ọsọ na nna echi agba ọgba ọsọ ruo na nka nka nna emekwa aja agụ. Ewu. Ngwagezie ntị ka ngwa gị agwa. Ewu. Ọ bụ ogirichi niile ifuru egwuchala ọbara ka njụ ọ ga-ajụ. Mba. Na-ekwenụ mmọnwụ mepụta taa ekwucha m echi ife eji ekwu dị m n'ọnụ. Eziokwu. Inyekwara m ya gwa nwunye di m ọ na-abụ mbọchị nchawa nke gboo eche na nke nwunye di m ma kparịa ma rijuo onye ahụ. Ei. Sasa wakili.